Igbo Moze kinekwa mụ n'ụbọchị nke taata na this video dị very long and long ka o si wee dị. The reason je play nke ọzọ na afọ na background bụ unu wee nwee ike ghọta ebe okwu m na-aga. Because na ndị bay na some of ndị bay mansị ndị bay na ndị bay ụfọdụ ndị na like ịgbapụ with very short narrative. In as long as na that narrative ya favor ha, they will like to run with it ka isi na their life depends on that narrative. Kedu ihe me nji ekwu ihe anụ nwanne ekwu n'ụbọchị nke taata? Izuụka nke gara aga anyị nọ na-atụrụ Akwa Okuko nga finally 11 months ka o kwesịrị ka ọ ya anọzi that place, ọ bụrụ na ọ kwesịrị ka ọ ya anọ ebe ahụ. Mana the 1 year ọnọgolo anọ n'aka ha, total of gịnị 2 years, and again nọ ya akwụsị ime dibịa. Nwetara unu video si unu na-atinekwa ikpe ekpere ya, and from all indications na ihe na-akwado imen. A lot of you laughed over it, isi m na mama ihe na-ekwu. Later nwetakwana unu video ọzọ si unu nekwa ihe nwoke akpụ okpu amara m ihe ọ na-alụ ụlọ chief security ọ bụrụ nke ọ na-alụ ọkụ ya dịrị ya, big respect to him, big respect nna ya okwu amara m ọkụ iji. Mana from the time niile Akwa Okuko na-eje na court apụta ana m afọkwa gide iji shows that na inwe interest na security and inwekwa interest in such similar issues. I granted the man interview na ABS, Anambra Broadcasting Service, nke ha post na page ha. Nwetakwa the things unu nekwe ihe the guy okwu. The reason ọ na-adụ ka okwu anụ na afia is that na mmadụ na-anụ oyibo kọwalụ mmadụ ihe asụ n'oyibo, ị na-agwa onye kọwalụ gị ihe na ọ ghọtahụ ihe ị na-ekwu. Isi na the guy si na the premises will be taken over by government. Premises of that shrine will be taken over by government. Ndị mmadụ si na-eji na-ebugharị news na-asị na ya wee property Akwa Okuko, na ewe property Akwa Okuko. Thank God na afọ video dị na background ebe a gosi na m ebe ewe property Akwa Okuko niile. Gosi na m ya, because the reason I chọrọ me play video number 1 copyright, 2 and don't nwere egwu dị na the thing kwunu m kwuo okwu dị ga okwu. In that video I say thank God that na gịnị mere emetụrụ this property aka, and mgbe me video that property was not sealed. Property adị n'akụkụ ka ihe ọ bụ ihe bụ residential house Akwa Okuko. Mgbe the video si na two things we can play na court because na enwe ike isi ikpe anụnwa. Ikpe anụnwa bụ ikpe big man. And we have Akwa Okuko abụrụ somebody na abịasị ọsị ka ịgbaba aka. No, Akwa Okuko have to surrender something that he has over something. Ọ ya nwa ya weigh something into balance. O wee sị okay, ka o wele nke a wee zọlụ isi because no ihe onye nwe ka o ji igbo mkpa. Ịghọtago? Ihe onye nwe ka o ji igbo mkpa. Ihe onye nwe ka o ji igbo mkpa. Nsi unu na Akwa Okuko nwee ike abịagobe presentela options dị. O wee sị okay, nekwa ihe a ya eme. Owe ya into balance. Okay, ebe ọ na-plead will not guilty, and the more na anọ ebe ahụ ya na-agwa gị bụ is that a practical reality. The more na anọ ebe ahụ, that is the more okwu na-ete aka. You don't have to accept guilty and then the plan dị ahead. Ọ bụ na accept guilty, ọ bụ na ya serve like 4 years, he will not agree. Adrag bịa. By the time I drag ya for 3-4 years, Soludo alitue another government bata amaka isi we via aside. Mana nna akwa mmadụ na akwa unu say na sometimes it all takes intellectual understanding to understand the kind of game they play politically. Una na aghọta. So mgbe m mechara that video, a lot of people akpalịgwa m. Thank God na-enene this video, just pay attention ya. Ka ịgwa m o nwere ebe esi wepụ or demolish properties Akwa. That place bụ gịnị? Ebe Akwa Okuko ji wee chụọ aja. Then I said there is a scenario that might come up. Tomorrow Akwa Okuko pụta now. Ọ bụ na onwe ebe o dosara ego ọ nọ nwetara ego decide ịgba mbọ. Onwe ebe ọ ka the need of that property, he can buy it back from government. So actually gịnị? He bought back his freedom. Ọ hụ na akwado ebo. Ọ bụrụ na ana ala ya property na demolish ya, no, that kind of narrative never happened. Agwa m unu na-abịa channel m nso kwa unu na-anụ legit update, legit news. Oyibo ba agbara. It takes somebody nwere understanding ebe oyibo no wee ghọta ihe da man okwu. He made a specific plea that and speech. Awesome. That as it stands now, this premises of this shrine, because now it is in their law that never with that shrine, the premises will be taken over by the government. Now, this premises is being taken over by government. Ihe nke eke hit card dị ka osiri ike. Shrine eke hit they attached to beer. Una na ghọta ihe na-ekwu. Shrine eke hit they attached to beer.
Chira and onye de Jesus, they attached to beer. So at the end of the day, Kedin Kahayeji will bargain. What will be his next bargaining play? He watch Akwa Okuko trial Akwa Okuko say June, July. Manambabia present a option. Now we know what 6 months before may try all Kaliamo no serve that 11 months. I'm okay from now till December or January because Muma I said it exclusively saying that I don't know sure Akwa Okuko only 11 months. And then we good behavior now. After 4 months or 6 months, after I say that we only good behavior, no one can cause on that note that they are wiping up other things in me, but now which has on MM. I said all those things somewhere, but enough analysis them mad na partner with a care we may case may come mad. Man, some people now what they are down. Reason one just about this video come what here so that Kuno Sulukwam will follow. They never demolished Akwa Okuko house and they never demolished his hotel. Ebe demolish ebe that agwo okite na gugu chigwa ebe accord because he accepted that no man was those things again. So they are leaving his hotel and his house called Webulo Iho Jiaka as in form of Iho na ada da gidaka. And unkuku mbeme video sooner that now as a man ina bego akwe gije kuku okunoka. So that and also have something to fall back on. Ezoku na hotel business ade also lucrative ko si ade. And the makwa amaki nene that video of my own two things in the motadie. Somebody onye nwa ihe ya aga onye nwe problem everywhere. Who could have believed that na ihu be Akwa Okuko ya ade so free. People are now galo everybody unlike before na street and eju. Boys eju and esi na ahotu. Now begin to ask yourself, where are those his friends? Where are those his relations? Where are those nda abatobi? Where are those nda na-etili egwu every day artists juba akwa ndị na-achọ ka enye ha ndị perform this Friday, ndị achọ ka ha perform on Sunday. So few people can must stand with Akwa. Igwe Credo is one of them. Hapchakwa this man ndị no mele ambassador ndị achịkọta ekwu ọnụ anwa ju internet emele ambassador. Enwe mgbe me video say Akwa Okuko ịpụta chụwa ha ncha niile. Then I was thinking no belly case him go on emeli arrest for 1 month kapta no. As the time goes on, okwu ebulizia na okwu aboro okwu maz. All of them aburu ezigbo mmadu. So ị na-emekọ ihe n'ụwa, Akwa Okuko should also learn his lesson. Ị na-emekọ ihe n'ụwa. Mala ndị gị na ha na-emekọ ya, and it's just so obvious that a lot of people like Akwa Okuko. Akwa Okuko is a good thing for the youth to know. Akwa Okuko is never it's a bad influence to the youth. It's a bad influence to the society. So onye obuna DP obuna enwela arrest because na na-emekwu na okonguri bia region obuna enwela arrest kita will be tried with the highest law because na somebody na regard as the highest DP Akwa if he can be judged and sentenced. Who are you chakapum dibia na man judge and sentence yagi? So that ana judge gi ine enwe reference point, a living reference ya asinwoke ne kwonye do to if Akwa can be jailed. Who are you not to be jailed? Ona gota ụgwọ ọlụ ọbụla nwere ụgwọ. Akwa Okuko eripugo nke you ngwa na-enene m na this video. Kedu nke ị na-eme iyeripu your own from? Iyeripu ka Akwa Okuko ka iyeripu na ka ọ na ọbụla Akwa Okuko because not everybody had the opportunity for second chance. But that's a story for another day. Ka ọ dịkwa na mgbe ọzọ ndị bye.